Cancelu nenu mili, kalema ya gelimu. Cancelu nenu milio, nemo su milido. Ubesi bowe milio. Magala se ne bulania. Aye majalo boya lumo. Ni majalo na maboya lumo. Na milio de wilo. Na mo milio na yotio. Omo wa to de po. Wa mili de popo. Kale ama ya gabumo. Osina mili de wilo. Osina mili ada kusio. Olu mili gambia lo wakanwa o. Aba mili o gambia lo wakanwa o. Osi mili ganese lujimo. Kale ama ya gelimu. Kansebe nenu mili o. Iwe di no bodani no rika o. Nemu di nese iwe di no bi bakale la kali. Nemu di nese iwe di no bi berika o. Kale ama baga fomo. Kansebe nenu mili o. Uso mili de tireti. Abe mili gamu na baluwa o. Olu mili gambelo wa kalwalu tim. Kale ama ya gelimu. Kansebe nenu mili o. Na mili kansi aboti moza mebele. Na mili o kansi ayoti mi bomelu mi da o. Na mili o kansi abeli ju moza moku o. Kale ama ya gelimu. Kansebe nenu mili o. Etu abuna si weje nu wa mu. Aye ni mili no lule nu. Uzo abuna si weje nu wa mu. Aka ni million odi mo na ru. Na mese wani na kenelu mi o. Kale ama ya gelimu. Kansebe nenu mili o. Ogba kalwa no ka mili o. Kumu na muji we bube maya o. Kilo na si we kale ama ru. Nemu kale ama baga bumo. Kansebe nenu mili. Ogba kalwa no ka mili o. Kabi obodo ni we bube maya o. Weso bube muna so. Kale ama baga bumo. Kansebe nenu mili o. Tibe welu mu no ma wenye inaka. Tibe welu mu be mu wenye inaka o. Olesi nu no mu rabe naka tim. Kale ama baga bumo. Kansebe nenu mili o. Cancelo, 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 cancelo. Chaba mili kosa o. Okimejo si go chaba mili kosa ba o. Okwanya mejo si o chaba mili kosa ba si o. Kale ama ya gelimu. Kansebe nenu mili o. Amando melu wanyi nobo melu kunku. Amando melu wanyi nobo melu kunku o. Nesenu wanyi kambolo na ya o. Wanyi na meli menine o. Wanyi jogodi kumu wanyi miesi adi o. Ozo ti pebu jogu mo na so. Nasi anu wanyi kambolo na ya o. Wanyi na meli menine o. Wanyi jolo godi kumu wanyi miesi adi o. Ozo ti pebu jogu mo na so. Nemo kale ama ya gelimu. Kansebe nenu mili. Kale ama baga bumo. Nemo kale ama ya gelimu. Kansebe nenu mili o. Nemo rumili do kambamolo ni mili o. Osina mili ada kusino wa o. Kale ama baga bumo. Kansebe nenu mili o. Na mili o kansi ayoti mi bomelu mi fe. Na
na mmiri kasi agbochi m ọzọ m ebele na mmiri kasi agbochi m n'ụlọ ọnụ m karịa ma anya ga-eli m ka nsebe n'elu mmiri eze nwanyị ji na-asa na ekenelu m oru milion ụmụ keneli na mgbe milion oso ya eje kenelu m nwa eze dị ji na-asa eze nwanyị n'ọkwa gị nwaziri m egwu ahụ karịa ma ba ga-abụghị isebe n'elu egwu na-etili baba ologbo mi nwatani onye mụ bita nwajaka ologba mi director Freedom Hotel na Lagos otulotule nwatani odogwu ologbo mi dịka ologbo mi na America galụ kalịa maba ga-abụghị isebe n'elu mmiri onye m ike mụ ibesi akọ nwanne m onye kwelibota ụmụ ụlọ n'anụ ugbo nwerozi obi na ndịda akụ dịga adịlị m Sabesiko na-ekenelu m odogwu na Brazil kọ na lubili obodo bele gị na bili onye meza nwa n'oge ti ibesi akọ na-ekene m sebe n'elu mmiri kenelu m ezigbo oyi nwanne George nwa mmodo osi odu George nwa mmodo sie na borika ọnọdụ ugo na ọ dị egbe mma onye de ya bori ọnọdụ ugo n'onu ụmụ keneli kalịa ma ahịa ga-eli sebe n'elu mmiri eji gbanwe ọnwụ na-alụ nwanne m onye ndịda akụ ndị ji ego na Tokyo elili ego na Istanbul nwanne m onye ọma mmanụ ozu na nwozu arụ nwa baboni ndị ji ego nwanye ọgbọ ndị na-akụ odogwu eji m ụdọ na-ekene mi sebe n'elu mmiri onye mụ Chike wepụ ndụ onye ọma Hamide nwekwuru ihe na-ekene mi otu nwoye eduto nwanye ọnịta odogwu gịlị iwe igwe eze onye ọma Chike wepụ ndụ tagi wepụ ndụ na-ekenelu m abide eme ekeneghị sebe n'elu mmiri kenelu bụ ezigbo ọyị nwoke ọma Prince na ugbo na-ekenelu m Lajata onye ugbo na-ekenelu m Prince ezi nmasị duru ka ọbịa wee bịa Director Golden Garden n'oni gadi Lajata na-ekene m sebe n'elu mmiri Kọ́líkà nwunye m adanyi oke na lọsi onwunye ọnwa duo ọgbụgba m akwa na-ekene lụm ya duweti a nwunye ọnwa duo n'ide m ụzọ ọgwụnụ ka mụ ji eme ọnụ karịa m ime ge m ụnụ onye mụ na onye dị iwe bụ n'ike nwanne m igiliga ego na South Africa erika mụ na onye dị iwe bụ n'ike na ị ga-adịlị m igiligi ego nwe onye ọ na-eje adobieli South Africa